amazi ebe a chọrọ ịkasị jee ka mana mana onye ka m ji sị ka m bịa ka m burukwa akwụkwọ nsọ bifo ma akọtụ ife akpalụkwa ya na-abụ ka m wee docha ọna so Ebube a na-ede eburukwana na akwụkwọ nsọ Chukwu n'aka na kama na ọrụzi inyezi aka ka hapụzie maka ndị ikwere na-agbalili anyị ndị ahụ ikwere mana ife dụkaghị akụ na Nnewi Ebube a na-edo ife dụkaghị akụ na Nnewi Ebube a na-edo Akachaam Akachaam ebe anyị ụba ndo Ebube a na-edo mma emecha ka m gwa gị ife akwụkwọ nsọ na-ekwu na ya ebe a Akachaam ebe anyị ụba ndo Ebube a na-edo nwanne m ote na nkabara m na-eji wee bịa mana ọka na-ekwo ekwo ịghọtana Ebube a na-edo nwekwara ife ọzọ m ji wee bịa ebe a na-anwụghọ na asịrị na injustice ya na-ekwukwo n'onwe mmadụ nwe onye ya ekwunyawa ife and onye na-ekwu ọ karịa mmanụ nọ n'ime were ekwe karịa na from outside ịma na ise na-ekachana ọkwa mmadụ ikwu na-ekachana ana ọkwa mụ na rodo mma mụnwa wee zugokwuru na ya akacha onye ka m ji wee buru akwụkwọ nsọ akwụkwọ nsọ wee bịa wee sị na m na-ebi ihu Baịbụl a bak wee kwuo na ya akacha Ebube a na-edo ya akacha ife njisi na ya akacha awụ na anyị ma ebe mmiri si wee bụ opi ụgbọgụrụ ọhụ na ụka as a body or individuals. Right. And it takes individuals to also do what? Mana sị na akwala unyi ebuje na mmiri mmiri lụzie unyi ka ya eme mmiri ilu unyi agba ihe mụọ mmiri na-esonwe pool na-eru unyi abi pool etu a na-eru unyi mana o nwere ife kpatara eji wee mee provision ebe o si apụ nwee ebe o si abata so more water dọsha na-abata na mmiri ya ruru unyi ọ na-aflush nke ahụ ruru unyi ọ na-apụ before you know it mmiri ya ha dọsha so na ife na-ekwu ya kacha ife njisi na ya kacha ahụ na the kind of courage you need ịma na ndị mmadụ pụta na-ene n'ife ọ dụka ya sị ife a somebody dụka m ife kpata somebody dụka m ji wee du so passionate mmanụ na akwa ahụ ibelu ụbalị obi wụ na after the burial of Ifeanyi Uba we met, right? And when we met we discussed about exactly ife melu na aka họrọ Ifeanyi Uba ụka and eso na one of the people who na-eti mkpu mgbe ahụ and even before the dedication I followed up with the videos and updates ị na-eme so that's why m ji wee gwa ndị mmadụ na ife Ebube a na-edo mere abụlọ ka o wee I saw his heart and o si n'obi kama na ife a supposed ime were neghalụ the reaction anya ịghọtago address ya the matter. But actually iji the reaction as a bone of contention. Actually iji aka as a bone of contention. The truth remains that now the major thing from day one. Yes. The main reason I was saying this. I want to modify about the Kazi or yes. Mana, if I know 95% of enemies we're born about those. Of course, we know. We know. Born about no doubt. If I hate humiliation and intimidation more than poison. Onwere president. Onwere onye Nnewi ma onye Igbo nwere ike ịpụta si na nya nwa Ifeanyi Uba akpọ na alụ mmadụ polisi je kpọchie mmadụ onye apụta kwuo awọchiri yes ọ sịrị ọwụ na onwe na onye Nnewi ma onye Igbo sịrị
na nyanwa wee bechukwu ụzọ akpọọ n'alụ mmadụ polisi jee kpọchie m. And now look at that. Onye apụta kwuo. If I am a state committee now, police state committee on the police now, Nigeria police force. Yes. He's a member there. Yes. Before he passed. You see? You know, and like I said, only fine if you do Malia near Borgo. Or Borgo and only if you do Malia. Now, come on, if I keep saying, I'm going to salute the Nunuka. Hi, and the mom. Like, Mike. Appoint a bishop. He was a sympathetic. It's a bit fine. If you not only Peter, Paul, Titus, during their time, okay, civilization adult during their time, right? Yes. Only the big Bible, if St. Paul, or Peter, go to Camel, that's your onye Pharisee, or whatever. I got the Bible. So, how about that? Was that on the same time? Onye I know one with a 1 bag of cement. A very low quality. My opening up that what I say that, for example, I must tell you. I think all the when I'm by where put that. All the way only people are people here to point. What I'm trying to say is that happen one mother. One thing, when I got American embassy for interview, if you know the boy, or if I name me now. Was on the phone after 18 years. The advice on how to see the people that are doing the interview and how to compose himself. Yes. You say, Ndocha, Ndocha Gabo. On all not all be free. Happy Joby, Imago, Umemapo, will make mistake in a document, not very, very okay. Now from Ndocha, I can then have a full. Just one of you, or man now, Boneto, no, oh no, why? It's like a woman, that superiority and inferiority complex will disappear. What's never watch a hand, only you go by and not confidence, yeah. They didn't help his document when you listen today. Come on, if I over, what a visual and feel now, not no more got sheet. No, before, no, like, why? And part of honor, I was honest with you. I want somebody I like to rely on somebody. Part of honor, I'm qualifying you. Now, you better change your mind. Can you have to in our shelter back? So that I will focus, I will face my front. Only eventually at that place. So, why am I saying all this? If I yes. Got all inferiority and superiority complex. We should stop it now. Among our people. Manu two things century address now. Yeah. Number one, owner. Actually, okay, what now? If I who between go na if I know bado rampant benide. Amana only go people will be a omelunda ife. Actually, okay, malo mbaho. Umunya maho jalumi dia maluna. Jalu, people know very, very close to you. In your mind, it can plan if you will do mana I am people because if you know those people you may only for but you are planning something do special for those people, but only take time and sometimes my patience so I like if I will feel need deserve more. But now those people who are just so can I shock you? Yes. Let me shock you. What's in the bed though? He's always there. Compound up to 5 times. My mother's birthday, my sister's birthday, my work. Oh boy, let me show you. What if I was here? I'm not if I had a child like I don't know right? Yes. If I want to go and cool down, 7 years, you're still telling me to cool down. I beg you, make I face my front. After I was doing work before I met you. Now, the shock into you now. And we're two
God. There were two set of groups that created the WhatsApp forum. One of them, mostly senators and politicians, created the WhatsApp forum. Then friends of Ifa Yoruba created the WhatsApp forum. Yes. You know what the forum is all about? Oh, tell me. To be my backbone. Yes. Whatever I want, wherever I'm going, whatever I do. So, now is it qualify on back easily? Which school that? On your achievement now. Then another one in Choli, Ebuba Neto. Where will if I hum na alumbo? Na ayeka ya adaka. Makana for the sake of other faithfuls, need the people who do courageous like you. Mike, I was angry. No. Whether I'm the same as Kamada because I want to, I'm like practical. No, wait. Even the issue of melu, even the issue, I don't know how to paint words. If I don't know how to pretend. Name my own version of Christianity. My own version of Christianity knows no denomination. What I go. I want you to see Bishop Ndubisi as a Christian. Also see whoever bishop or whether Catholic or Anglican Pentecostal, I want you to see that no hateful good among them can be a Christian go. So if you cannot take Akachaam, Akachaam we do no can take Awoka. For now, but the last day of being a Christian, no. Okay. Last day of being a Christian. That day. Yes, I know. You know what I mean? I need to possessed by something now. Yes. So Christianity is where one is living life like Christ, Christ-like, right? Yes. No, I wouldn't stop being a Christian. Thank you. I wouldn't stop being a Christian because I'm very sincere. Thank you. But I will not want to go there. Yes, Father. Yes, Bishop. Yes. And like I said, Jesus Christ are a Christian. Japan, China, they are not Christians. They are doing very well. They are family and empathy. You know, who is in Japan? A young boy with a bicycle, naga, or funa other cross side mirror, motor park in the way, or park here. Oh, open scratch, or park here, bike here. Well, of motor. Guess what? The boy is about 15 years old. They note. Their phone number, address, but fire na window. Oyo motor do ana gafe we ko chale. Ama na form ana kamera do kweba. Mana bito ayo obo na mma ko ugwo. Ka was a parents here. Yes. Obo na ko ale ko gbo alo. Uri fa o na son simi na ana Igbo. Mba o ha so nso. Okay. O ha so. Mana na even jiwe gba na nda he joka. Even jiwe gba no is about personal for Samsung mo we to aka Samsung go so we dap. Ayi je cha somewhere. Na apụta Samsung ndapụ nchọwe na my mind ofu na but erubeghị na free session do na-eme ka offer road fu ndị gada ọwụrụ na one guy tụtarị ya tụtarị ha nọrọ ọ na-ewepụtazi sim card duto na ọdụ lot ka o tinye na fonu nke wee chọọ nọmba na kọntaktị kpọọ now anyị na-enye mmadụ fọ yes anyị na-ejeneralizi na Nigeria na enweghịzi onye kere ife anyị ekwu maka such people. So etu ahụ esi wee mara na ọka nwere ndị katu good na Nigeria ka anyị marakwa na ụka ha na-aka ka nwekwa ndị ji ezi obi aka ya. So na last day of being a Christian anyị ekwugo na ọhịa kama na Akachaam ahụ ka anyị adazi ekwu ịghọtago aka ya ada aka mana amazi ebe a chọrọ ka si jee kawa mana onye ka m ji sị ka m bịa ka m burukwa akwụkwọ nsọ before ma akọtụ ife akpalụkwa ya na-apụ ka m wee docha ọna so everybody eburukwana na akwụkwọ nsọ Chukwu n'aka na kama na ọwụzi inyezi ya na ọkụ ihe ka ha pụzie maka ndị ikpere na agbalịrị anyị ndị ahụ ikpere na agbalịrị mana ife dụkaghị akụ na Nnewi everybody Igbo ife dụkaghị akụ na Nnewi daalụ hinne